echere m na nke mbụ ihe anyị kwesịrị na-eche maka ọdịmma nke ụbụrụ ndị mmadụ, maka ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ ugbu a maka ihe na-agagasị n'obodo Naijiria. Ihe anyị na-achọ ime ugbu a bụ ịchọpụta otu ndị mmadụ ga-esi na-achọ otu ihe obi na ihe akarịa mma. Anyị na-achọpụta ọtụtụ ụzọ ndị mmadụ ga-esi wepụ ụfọdụ ihe ndị megasị n'obodo Naijiria n'obi ha. Anyị nwa dịka ndị artist, anyị na-agbalị isi ike ịhụ na anyị pụtara n'ụzọ dị iche iche iji mee ka mind ha dịrị intact. Ma ozugbo otu ahụ, ma ọtụtụ ndị mmadụ agbalara. Na nke mbụ, ihe anyị na-eme mbụ ịwụ otu anyị na-esi eresi. Anyị na-eresi kọntentị anyị eresi ndị ọcha ka ha hụkwa n'otu ihe na-eme n'obodo anyị si dị na Naijiria. Ihe na-ahụkarị na TV oge niile ka anyị hụ maka ezigbo ihe ga-esi na Naijiria pụta. Ugbu a anyị na ndị na-azụ ahịa na-arụkọ iji mara otu a ga-esi gaa na Naijiria iji hụ otu a ga-esi na-ere ọtụtụ akaraka dị iche iche na mba ụwa ndị ọzọ. Ọ ga-adịrị Naijiria anyị mma maka na dịka ha na-abịa, mmụba ahịa na ihe ndị ọzọ dị iche iche ga na-aga n'obodo anyị bụ Naijiria. Anyị na-arụkwa ọrụ na ihe gbasara ụbụrụ ndị mmadụ, maka na ọ ga-wee rụcha ọrụ n'ụbọchị ike gwụgị gị bịa kpọọ ya egwu ka ị were nke ahụ mekwanụ ka obi dajụọ gị. Ọ bụghị naanị ego, ihe ndị ọzọ dị iche iche bụkwa ihe na-eme n'obodo Naijiria, maka na ụbụrụ nke dị mma maọbụ nke kpọkọrọ ọnụ nke na-eche ezigbo echiche. Gọọmenti kwesịrị ileba anya na strọkchọ otu nhazigharị obodo Naijiria iji hụ ka ihe niile dị mma. Ego ha na-emefu na ego ndị senators ọ dị ọtụtụ. E nwekwara nsogbu ndị ọzọ dị iche iche ndị kwesịrị ilekwasị anya na ihe dịka inyemta ndị mmadụ ego, ileba anya na ihe ndị dị iche iche. Gọọmenti nwere ọtụtụ ihe kwesịrị ime, maka na tupu gị nweta onye ọzọ si obodo ọzọ bịa mee ka obodo gị dị mma, e nwere ihe ị kwesịrị idosa n'onwe gị. O nwekwa ihe ndị ọzọ dị iche iche, maka na e nwere ọtụtụ ihe ndị anyị kwesịrị ime, mana lokeshọn na ebe a adịchaghị mma. Ị ga-ahụ na ndị ọzọ ga-achọ ụzọ ha ga-eji mee ya nke gawa obodo ndị ọzọ. Ọ bụkwa ihe rịrị ahụ, mana gọọmenti policies ekwesịghị ịra ahụ otu a. Ekwesịrị ime ka ọ dị mma nyekwanụ ndị nọ n'obodo anyị bụ Naijiria. Na nke mbụ, ka anyị kwuo okwu gbasara tax. Kwenye na ihe m na-ekwu, gọọmenti na-ana ego gbasara tax. E nwere a lot of things ị kwesịrị ime. Kemgbe ihe tax bidoro, mụọ na onwe m echere m na obodo Naijiria ka laghachiri azụ. Ndị na-eme biznes na-akwụ tax, mana ọ na-eme anyị affect. Nwekwa ihe a na-ahụ tax anyị ji apụta, mana odochi dịrị anyị nọ onye na nke ya. Ị ga-erejista kọmpanị gị, ị ga-eme ihe ndị ọzọ dị iche. Obere biznes entertainment ị ga-ebido. Mgbe emechara ihe niile, ndị bankị gasị gị na ị ga-akwụ tax, ma ha sị gị na 6 months or maybe a year. Ị ga-achọkwa otu ọzọ ị ga-esi wee survive. Gọọmenti uru ndị niile ha desara gbasara ndị ntorobịa iji mepụta kwalite ndị ntorobịa. Ekwesịrị iwepụta strọkchọ dị iche iche ndị ọhụrụ iji hụ na ahaziri ndị ntorobịa Naijiria ka ihe niile ọkụ anya na-enwe ọkụ a na-abịa dịka o kwesịrị ịdị. Gị na-apụta otu iwu ndị a ewere ọ dị. Ego ụgwọ ọkụ bụ nke na-ala elu. Gwachienu otu ihe ị ga-eme dịka onye dị kreativ. Mgbe ahụ gị bịa zụrụzie fuel, ụbọchị ahụ niile fuel ka ị ga-agba. Gị bịa hụ na enweghị mgbe ị ewetara ọkụ. Gị bịa hụ na ewebeli ihe imerele maka na ịchọrọ otu isi ama na-eji ọkụ. Ị ga-enwetara ego ọbụla maka na ọgụ ndị ị na-enweta, maka na ego ọkụ dị ntụtụ a na-ewetakwana ya. Gọọmenti kwesịrị ileta anya na ihe gbasara 5% na artist income. Ọtụtụ ọrụ ndị a nọ na entertainment anyị na-akwụ ụgwọ ya n'onwe anyị. Anyị nwawo ndị na-ahọziri n'onwe anyị. A na-enwe structure ebe a ka gọọmenti kwesịrị ịbata. Ọ bụrụ na ị chọrọ inweta 5% of tax of an entertainment, ị ga-eweta platform ebe entertainers ga-try establish ha, mee ọtụtụ ihe dị iche. Wepụta structure ga-awụ na onye ọbụla ga-apụta rụọ ọrụ onwe ya ọrụ. Ọ ga-achọ ka mmadụ nyere ya aka. E nwere ọtụtụ ihe ndị ekwesịrị ime nke dị mfe. Ọ dị mma ma ọ bụrụ na m na-arụta ọrụ na-arụcha ego gịsị m nye gị 5%. Ọ dị mma. Achọrọ m ịhụ Naijiria dị mma. Nke mbụ, ị ga-aga ọtụtụ ndị countries ndị ọzọ gị si Naijiria bụ giant of Africa. Mgbe m chekiri anyị enweghị free wifi. Achọrọ m Naijiria dị mma. M ga-ahụ onye uwe ojii
masị ya wụ na mụ ya ga-ekwu okwu dịka mmadụ. Achọrọ m Naijiria anyị ga-agba n'okporo ụzọ ụjọ aka na-atụ anyị ị na-asị na anyị ga-agbanye ndị ohi ma ọ ndị uwe ojii ga-emenye anyị ọkụ. Street light ga-adị ebe ọbụla, NEPA ga-adị, ọkụ ga-adị, ọkụ NEPA ga-adị, ọkụ ndị dị iche iche ga-adị. Anyị aṅụrịkwa n'otu afọ enweghị ọkụ na Naijiria. Ọtụtụ ihe dị iche iche bụ nke Naijiria m chọrọ ka ewepụta na Naijiria ọhụrụ. Achọrọ m Naijiria ọhụrụ nke gọọmenti ga na-arụ ndị mmadụ ọrụ. Achọrọ m ịmata Naijiria ma ịhụ Naijiria bụ ekwesịghị ịma mmadụ ka ị bụrụ mmadụ. Naijiria a na-akwanyere onye ọbụla ugwu, a na-akwanyere ndị nwere ụbụrụ ugwu. Na ihe gbasara ndị ntorobịa Naijiria, ịhụna otu o si mee tupu agbagbusie ndị mmadụ na Lekki Toll Gate, ị ga-ahụ otu ndị ntorobịa Naijiria si hazie onwe ha ọfụma na ngara iwe ahụ. Ị ga-ahụ na ndị ntorobịa Naijiria ga-adị mma ma ọ na ha banye n'ọchịchị. Ekwenyere na ndị ntorobịa Naijiria nwere ọtụtụ ihe ha ga-emenwu ma ọ bụrụ ha. Dee ya, anyị nwere ọbara ọhụrụ, ọbara ndụ. Anyị nwere ọtụtụ ndị mmadụ bụ ndị kwesịrị ịkwado ha na ihe a na-eme obodo a. Ọtụtụ ndị ntorobịa na-eche ka akwalite ha ka ha wụrụ ihe ha wuru. Obodo anyị Naijiria na-aga na new level. Hi guys, aha m Fred Wo aka The Melody King. Akwam Chim ebe ndị ntorobịa Naijiria nọ.